egwu ọmụ Igbo abịa m ka nsi abịa ọzọ ọhụ na ọhụrụ abụ Chinonso Ogidi ọmụ ọba na mụ anyị gwuru si na adịlị nwoke mma ọ ya adịlị nwaanyị mma na abịa nọ n'ụbọchị egwu a ka m ji gwuo n'ọrụ na eze m Igbo ya kpata ego maka na ọ bụ ego juru oyi ka anyị na-ekwu okwu ya ego na-egbo mkpa ego eji alụ police station ego eji alụ n'elu ego eji alụ n'ala ego eji anụ nwaanyị ego eji anụ nwaanyị mụta nwa o anyị kwuru si na ọ ya abịalị nwoke abịalị nwaanyị na afọ ịnọ dị n'ụbọchị ịgba ije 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 egwu ekwumekwu okwu ibe Igbo ga-akpata ego n'ụwa Igbo ga-akpata ego n'ụwa ya bụ ibe njibịa Igbo ga-akpata ego n'ụwa onye adịla anyị mgbe Igbo ga-akpata ego n'ụwa ya bụ ibe ndekwu Igbo ga-akpata ego n'ụwa onye adịla anyị mma Igbo ga-akpata ego n'ụwa anyị nọ ka anyị nọ Igbo ga-akpata ego n'ụwa Igbo ga-akpata ego n'ụwa ọra n'eze m Igbo na ihe akpata ego nnu ọra n'eze m Igbo na ihe akpata ego nnu n'ọgwụ ego jụrụ oyi ego jụrụ oyi n'aka mmụọ na ayọ n'isi olisa ego jụrụ oyi n'aka mmụọ na ayọ chukela anyị ọra n'eze m Igbo na ihe akpata n'ego nnu ego jụrụ oyi n'aka mmụọ na ayọ chuwu oliso kwara n'eze m Igbo na ihe akpata ego n'ụwa alụsị egwu mụọba na mụ na-egwu n'ọnụ alụsị egwu mụọba na mụ na-egwu n'ọnụ ọra n'eze m Igbo na ihe akpata n'ego n'ụwa ego jụrụ oyi ka nna ya otuwo olisa ọnụ mụnwa na mụ na-egwula ọnụ m alụsị egwu na mụ na-agwụla egwu m anyị wuli si n'ọra n'eze m Igbo onye adịlị nwoke mma adịlị nwaanyị mma ọra n'eze m Igbo na ihe ebute ego nụ alụsị egwu m ọba na mụ na-egwu n'ọnụ egwu anyị ji eme mmọnwụ ọra n'eze m Igbo na ihe akpata n'ego nụ nyegwu ibe m ji bịa nụ egwu ọra n'eze m Igbo na ihe akpata n'ego nụ egwu egwu anyị ji eme mmọnwụ ọnụ ụmụ nwanne mụ na mụ na-agwa n'ọnụ ọra n'eze m Igbo na ihe ebute ego n'ụwa nye bụ ibe nna ya ochuwu olisa ọ dịlị nwoke maka ọ dịlị nwaanyị na mma n'ụwa ọgwa nye bụ ibe mụ na ya na ichuwu olisa n'uwo ọra n'eze m Igbo na ihe ebute ego n'ụwa ya bụ ibe nna ya olisa egwu anabago Jakarta Indonesia ndị kpara akwụ na nwa ndị na-egwu okwu ndị ejibili obodo anyị ejebe ego Jakarta Indonesia anyị kpọite ndị Chimeleze n'ime Jakarta Indonesia ndị m na-ekpele ekpele ndị kpalakwụ na nwa ka ndị egwogwu Jakarta Indonesia ka wa dị ibute ego nnu ọra n'eze m Igbo na ihe akpata n'ego nnu ego jụrụ oyi ka mụ na ya ochuwo olisa ego eji alụ n'elu na na-edelichi ego eji alụ kọmpele ka anyị na ya ochuwo olisa
ege jalu police station nọzibia anje jakata ndo na-echi ya akpọchi meleze ndị chi meleze na nwa n'ime jakata ndo na-echi ya ndị bụla egwu ebugo alụsi egwu anọ mekenu adịlị mma nwanne m ochu n'osomu deze adakata ndo na-echi ya kodi bute ego n'osomu deze bakịma anụlọ ọnụ n'osomu deze nke bụ anụlọ ọnụ mmanwụ igwego jakata na mmanwụ na-agwụ egwu odogwu na mgbe nwere m mmanwụ ekene yi awa jakata ndo na-echi akodi bute ego wati balaza n'ọnụ ekene yi mmadụ oke deje obodo n'osomu deze nwamgbe nwale m ọgaala jakata ndo na-eji aka ọdị wee bute ego o megidelewu mgbasị mmadụ oke nnekwu wati balaza n'ọnụ ekene yi jakata ndo na-eji aka ọdị kpata akụ n'ụwa n'osomu deze n'ọnụ ekene yi o megidelewu mgbasị odogwu na jakata ndo na-echi ya alụsi egwu anọ mekene yi onye adịghị gị mma agwa mmadụ oke na-egwu okwu ya anyị ji ekene jadi n'izu nwanna gwa ụdọbe nwoke nwa agbalakwu n'ime jakata na jakata ndo na-echi akọdị kpata ego odogwu na mmeta na amụ mmanwụ ekene yi jadi n'izu nwachibeleze ọnụme ekene yi jadi n'izu ọnụme ekene yi nwoke nwa alati mmanwụ ekene yi alati 2020 igwe ego na jakata odogwu na jakata ndo na-echi ya alati mmanwụ ekene yi omegbu ọkachie ndị Igbo alati nwanne m omegbu ọkachie ọnụ na-eli akwa eli igwe ego na jakata ndo na-echi ya ọdịchiwu meleze ọnụ ekene unu ọrụ n'ugboro onye nwegwuzi m obi abịalụ na-egwu egwu a bụ egwu aka na aka m alụsi egwu na mụ na-egwu ọnụ m ọgwa mmadụ ga-eji obodo egwu a bụ egwu a na-agbụrụ ndị nwere iwe n'ime jakata ndo na-echi ya onye ọcha jọrọ ụmụ na mmanwụ ekene yi igidetuso n'ọcha onye ọcha jọrọ ụmụ na mmanwụ ekene yi aka na-eme ọgọ na mmanwụ ekene yi aka na-eme ọgọ mmanwụ ekene yi papa m ochuwu amaka nwa igidetuso papa m ochuwu amaka onye nwere gị were ibe ọnụme ekene yi oke nwa gbala mme ndo na-echi ị na-etusu nwachibeleze na nwa onye ọcha mmadụ oke na-egwu okwu ya ndị ejibili na jakata ndo na-echi ya ị na-etusu onye ọcha ọnụ na-eli akwa eli igideze ọmọgọ ọnụ ekene yi ọgala papa m ochie maka mmanwụ ekene yi afọ molefanye ọnụ ekene yi afọ molefanye ọnụ ekene yi afọ mulikechu mmanwụ ekene yi iginetusu nwanne m mmanwụ ekene yi iginetusu n'ọcha odogwu na jakata ndo na-echi ya agwa mmadụ ka eji obodo
gwara na eze m Igbo na ihe akpata ego gwara na eze m Igbo na ihe akpata ego nuo mmadụ oke jeje obodo anyị ga-eka na Sunday Okechu nwanne m Sunday Okechu ọnụ na-eli akwa eli Ogbuehi Sunday Okechu mmanwụ ekenne yi aka onye nwetara odogwu mmanwụ ekenne yi Ogbuehi Sunday Okechu yi n'otu ụzọ n'ọcha ọ sị m kene yi maka na enwere mmadụ ka onye nwere ego ọwa gwara na eze m Igbo na ihe akpata n'ego nuwo ego juru oyi ka mụ na ya Chukwu Olise ego eji alụ n'elu lụna ndebe ego eji alụ filling station ka yolu Chukwu Olise ego eji alụ kọmpele ka yolu Chukwu Olise dichi meleze ka mụ na agwụla egwu jakata ndụ na-eji aka mụ na apịala egwu ndị gbalapụ na nwa ka na apịala egwu ndị eji bili na jakata ndụ na-eji ya ọwa Nnamdi Jo nwanne m Nnamdi Jo dala mmanwụ ekenne yi oke nwa mụlọba mmanwụ ekenne yi ọ Nnamdi Jo dala na mmụọba na m the young money na Nnamdi Jo na mmanwụ ekenne yi young money na mmanwụ ekenne yi igwe ego n'ido na-echi ya mmanwụ ekenne yi o yakata ndo na-echi ya ka ọ dị kpata ego Nande nwanne m ọnụ m ekenne yi young money ọnụ na-eyi akwa eli Nnamdi nwachi meleze mmanwụ ekenne yi odogwu na mmụọba na mụ mmanwụ ekenne yi Nnamdi nwanne m m ekenne yi jesi m kene Chudi akwala odogwu Chudi akwala mmanwụ ekenne yi anyị ji aka na Chudi akwala ọbịa na ndị si mụ kelu unu Chudi dala ego bụ mma nwoke agwa ndị ejibili obodo anyị ekele unu ọwa ekata ndụ na-eji aka mụ na abịaliwe egwu nwanne ịkpala akụ na nwa ka mụ na-ekwu okwu jadi mmezi olugbu jadi mmezi agwala mmanwụ ekenne yi jadi mmezi agwala jadi mmezi ọnụnụ m ekenne yi nwachi meleze na mmanwụ ekenne yi jadi mmezi odogwu ọnụ na-eli akwa eli igwe ego na jakata m ekenne yi saisi nwanne m mbe ekenne yi adịko nwanne m ọnụ na-eli akwa eli jadi mmeze jadi mmeze nwanne m ọnụ m ekenne yi odogwu na mmụọ na-ara mmanwụ ekenne yi odogwu na mmịata na amụ mmanwụ na-agụ egwu jadi mmeze ọnụ m ekenne yi ọwanne mmụọ nara ba mụlụ mmanwụ igwe ego na jakata ndụ deji ya dịgbala akụ na nwa
meze nwanne m ọnụ m ekene yi ngesi m kene Chukwu emelie nwa m meze mmanwụ ekene yi Chukwu emelie mmeze Messi na Kenya ọkwa ndị ejibiri obodo odogwu Chukwu emelie mmadụ nwoke ejibili igwe ego na Kenya dadi si mụ keneyi ọrụ ndị ejibili ndị gbala akụ na nwa alụsi egwu mmụọba gwu egwu obilegwu akala aka mwo alụsi egwu mmụọba gwu egwu obilegwu akala aka mwo egwu aja eme mmanwụ kwe ndị agwụ egwu Jakarta Indonesia ndị ndị eme mmanwụ Jakarta Indonesia ndị ndị agwụ egwu m anyị jee kene Ikechu Alesi Odogwu Ikechu Alesi deko nwanne m ọwa Ikechu Alesi nwa gbala akụ na nwa nwa Chimeleze na mmanwụ na-agwụ egwu Ikechu Alesi Odogwu nwa gbala akụ na nwa oke nwa nọrọ ametiti mmanwụ ekene yi igwe ego na Jakarta Indonesia nwa Chimeleze mmanwụ na-agwụ egwu Ikechu Alesi mmanwụ ekene yi Alex decoration ndị Igbo ogwe na-ekwu egwu na Jakarta Indonesia odogwu na-egbasiri ike alụsi egwu mmụọ ekene yi alụsi egwu mmụọ na mmanwụ na-agwụ egwu njese mụ keneli gị ekene nwanne m Ikechu njese mụ kene nwa South na ndị a mmanwụ na-agwụ egwu Ikechu na-asị mụ kene yi nwa South odegwu ego nwa gbala bụ na ndị a ndị gbasiri ike ọrụ ndị nna bele egwu anyị na-ayọcha uwe ọbịa maka ọbụghị ụlọ ego oyibo ego eji alụ n'elu ego eji alụ naanị ego eji alụ filin steshọn n'aka nna anyị ochigbuo tugalụwa n'iwe ego na-ewe anyị gwalite uwe Olise ka ọbụghị ụlọ ego oyibo n'ụwa nye bụ ibe nye oluchuwe obi n'igwe nwanne gbatala ego n'ime Jakarta Jakarta Indonesia ebe nwadị ibute akụ alụsi egwu mmụọ na mmụ na-egwu onugbo alụsi egwu mmụọ na mmụ na-agwa egwu anyị jeke na Ebuka nwa gbala akụ na nwa Ebuka ma ọka na-esi Odogwu ọka ezi afa ka ego igwe ego gbalakụ n'ime Jakarta Ebuka ma ọka mmanwụ ekene yi Odogwu na Jakarta Indonesia Ebuka ma ọka mmanwụ ekene yi obele nwa gbalakụ na mmanwụ na-agwụ egwu nwa Chimeleze mmanwụ na-agwụ egwu obele nwa na Jakarta mmanwụ na-agwụ egwu Ebuka ma ọka mmanwụ na-agwụ egwu Ebuka ọka Anes anyị ekene yi obele nwa na Jakarta nwa Chimeleze na nwa Ebuka ma ọka mmanwụ na-agwụ egwu gesi mụ keneli gị ezinna mụrụ gị ọka Anes ezi papa ni mmanwụ ekene yi ọka ma Anes mmanwụ na-agwụ egwu Ebuka ma ọka mmanwụ ekene yi tegwu ma na mmanwụ na-agwụ egwu gesi mụ keneli gị ezi papa mụrụ gị
nwanne si nwanne m ezi afa ka ego odogwu gbalakụ na mmanwụ na-ekwu okwu ya nwanne mma nwale nwana m anyị ekene unu Ebuka Ọka Anes ezi afa ka ego obele nwa na Jakarta Indonesia ọra na-ezu m Igbo gabata ego n'ụwa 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 ndị Chimeleze ka mụ na-agụla egwu alimuchu ugwu n'udego Igbo ego ji alụ n'enu ego eji alụ naanị ego eji alụ filling station nyaka moyo n'uchu ego ego eji alụ kọmpịlị nyaka moyo n'uchu Ọranaeze m Igbo egwu m si na ihe akpata ego Ọranaeze m Igbo na ihe ebute n'ego nnukwu Ọranaeze m Igbo na ihe ebute ego Christian Moses nwanne m Christian Moses Okoye odogwu na mụlọba na mmanwụ na-agwụ egwu Christian Moses mmanwụ na-agwụ egwu igwego na Jakarta ndo na-echi ya Christian Moses na mmanwụ ege n'ugwu Christopher buru odogwu gbanwere ogwu nnọọ Christopher buru odogwu gbanwere ogwu nnọọ odogwu na Jakarta ndo na-echi ya Richard Moses Okoye ero maka ochie dike Uchenna Moses ochie dike nwoke nwa m ụlọ jodo Christian nwanne m goro maka Uchenna nuo ochie dike ọka nwa gbalapụ na ndị a ebuchie mani anamụ YouTube na ndị a Uchenna Moses ebuchie mani anamụ General Igbo Uchenna Moses odogwu ego na-ebuchie mani na mmụọche YouTube Uchenna Moses na mmanwụ ekene yi Christian odogwu na simuke neyi nwanne onye buchie Christian igwe ego na Jakarta Indonesia ya alụsị egwu mbọ bekere enyi anyị wụrụ mesịrị na dịrị n'ụwa na arị nọdụ n'ụbọchị nọcha ya edi na-ahụ ụgọ n'ụtụ na-ahụ na ehihie na-ahụ na asị ọzi ome na ọ na-ele akụrụ bịa n'ụgọwa ji anyị ka ọ na-agwụ na ya gwara anyị ịba ekwumekwu alụsị egwu ma ọ bụ na mụ na-egwu ọnụ m egwu aja eme mmanwụ n'aka m na-egwu ọnụ m Jakarta ndo na-eji akpụ m ebute ego anyị ji aka na-eji n'ike nwa ejike m ogbugbu ejike ogbugbu ọzọ ma na mmanwụ ekene yi alụsị egwu mmọba na-egwu okwu Chimeleze na nwa ejike m ogbugbo mmanwụ na-agwụ egwu ogbugbo ọzọ ma na mmanwụ ekene yi eze nwa ndị Igbo tọbjeti na mmanwụ ekene yi odogwu na mbịata na mụ mmanwụ ekene yi odogwu nwa gbalapụ na ndị a ịnọzikwa ya tọbjeti ọka nwa mmanwụ ekene yi eze nwa ndị ejibili ndị ememmụ alụsị egwu ọgbọwa na mụ na ya onuwo ndị gbalapụ na nwa na mụ na-egwu ogwu ego bute na adị anyị mma na arụ anyị oluchiwo bịa mma nwunye bute ego nwunye bute ego eji alụ une n'ụlọ na na-edelichi ego eji alụ filling station n'aka m ụgọlụ n'ọgbọ n'egwu egwu Jakarta ndo na-eji adị ndị ememmụ Ọranaeze m Igbo na ihe akpata ego Ọranaeze m Igbo unu ya akpata ego
ije ga n'ọgbalị mụ alịbachi ọfọzọ ọrụ na-eli akwa eli ọgbalị mụ alịbachi mmanwụ na-agụ egwu odogwu na mgbe nwale m mmanwụ na-agụ egwu dogita nwanne m mmanwụ ekeneyi ọgbalị mụ akpala akụ mmanwụ na-agụ egwu odogwu na mgbe nwale m mmanwụ na-agụ egwu igwe ji wagọn ọgbalị m nwoke nwa akpala akụ na mmanwụ na-agụ egwu ọwa jakata ndo na-eji ebe ibute ego nwadị gbala akụ na nwa igwe ji wagọn n'ime jakata ebe na-ekpata ego alụsị egwu maọbụ na mụ na-ajụ unu ajụjụ ibe ya emela egwu na-egwu ekene unu nwadị gbala akụ na jakata Indonesia ndị oke olili odogwu ọgbalị mụ na mmanwụ nwoke nneyi nje si mụ keneli gị bọọlụ nwanne m bọọlụ alịbati mege nneyi alịbati ọfọzọ ndị ejibili nwokọma ndị Igbo nwanne m wuo bọọlụ alịbati na mmanwụ nwoke nneyi nwokọma ndị a gbakpala akụ na nwa ọlụ alịbati nwokọma ndị a ọgbalị mụ si mụ kenunu bọọlụ alịbati na mmanwụ na-agụ egwu triple landlord na ime ekeneyi bọọlụ alịbati triple landlord na ọkwa na iwe ebelike ji egwu ya odogwu na ndị a odogwu ọgbalị mụ na-asị mụ keneyi oke nwa na jakata ndo na-eji ya ọgbalị mụ ndị Igbo nwata imela eze mmanwụ na-agụ egwu Ọranaeze ụmụ Igbo ga-akpata ego n'ụwa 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 ọgbalị mụ mmanwụ na-agụ egwu jesi mụ keneli gị Junior Nwataba ndị Igbo odogwu ọkpala akụ na ndị a oke nwa Junior mmanwụ ekeneyi Junior Nwataba odogwu ọkpala akụ na ndị a ndị ejibili ọgbalị mụ si mụ kenunu egwu ijeme mụ alụsị egwu mụ ọgbalị egwu ọrọzọ manụlọ ọnụ mgbe mụ na-egwu egwu alụsị egwu mụ na mụ na-egwu egwu ọra m Igbo manụlọ ọnụ mụ na mụ na-agwa ya mgbo ọrụ mmanwa na mụ na-egwu egwu akwụla egwu alụsị mụ na-egwu ya Ọranaeze m Igbo na mụ na-egwu ọnụ ọwa mmadụ oke na-egwu owi Chijioke ọka nakwa mmanwụ na-akpọ gị kpọlụ mụ Chijioke na mmanwụ na-akpọ gị Chijioke ọka nakwa mmanwụ na-egwu egwu papa ọka nwa mmanwụ ekeneyi Chijioke ọka nakwa mmanwụ ekeneyi awamụlọ ọka nwa na mmanwụ na-akpọ gị Chijioke nwanne m alụsị egwu ekeneyi material ndị Igbo mmanwụ ekeneyi material wa bebi unume ekeneyi Chijioke nwanne m alụsị egwu ekeneyi ọya duru na mmanụ ụwa nụ ọgwa nyabi iwe nna gunu Chijioke ọka nwa mmanwụ ekeneyi Chijioke ndị Igbo nke si m keneli gị Rudy Change odogwu ọchịmeleze na nwa Rudy Change odogwu mmanwụ ekeneyi igwe go na Malaysia mma ekeneyi Rudy Change mmanwụ ekeneyi ọchịmeleze ọnụma ekeneyi
yes Wachimeleze na nwa ọnụ mbeke nne yi odogwu na Malaysia triple landlord mmanwụ na-agụ egwu agwa mmadụ oge na-egwu n'ọbụ iwe onye meli dị eji egwu onye nnuo n'ọgwa na iwe onye meli dị eji egwu onye nnuo alụsị egwu ọgbọgba na mụ na-agụ egwu ọra n'eze m Igbo na ihe akpata ego ọra n'eze m Igbo na ihe akpata ego nnuo alụsị egwu ọgbọgba na mụ na-egwu ọnụ ọgwa mmadụ oge dị ibili anyị jekene Kristian Azụbụike Akpata nwoke nwa Kristian mmanwụ na-agụ egwu Ability Andes Wachimeleze na nwa odogwu na mmịata na amụ mmanwụ na-agụ egwu Ability oke nwa Wachimeleze na nwa Jakata ndụ na-echi a ebe dị kpata ego Ability odogwu nwa mmanwụ na-agụ egwu alụsị egwu mụọma na mmege nneyi ọgwa mmadụ oke dị Kristian ọka nwa mmanwụ eke nneyi jese m okene ude nna Azụbụike Akpata Wachimeleze mmanwụ na-agụ egwu Dena Azụbụike Akpata aka Frenchman odogwu ego Frenchman odogwu nwa gbala akwụ na Togo Wachimeleze na mmanwụ eke nneyi egwu abụ egwu anyị eme mmanwụ ndị gbala akwụ na nwa mbeke n'ụnụ ọnọcha asa nwaite mmanwụ na-agụ egwu ọnọcha ire ọcha jọrọ mmanwụ na-agụ egwu ọnọcha alụsị egwu mmụọ na mụ na-egwu ọnụ m anyị jeke na-eji na-ekwu kedu nwa Julius na mmanwụ na-agụ egwu edu Julius Wachimeleze mmanwụ na-agụ egwu Julius ọka nwa je n'ala gị ọka nwa gbalapụ mmanwụ na-agụ egwu edu nwa Julius ọnụ na-eli akwa eli anya ekene unu ọra n'eze m Igbo na ihe akpata ego anyị jekene Njemisi Igbori mmanwụ na-agụ egwu Njemisi Igbori ọka nwa gbalapụ na ndị ya Igbori nwanne m nwa Vicente bịanụ Wizi Ataba mmanwụ na-agụ egwu Wizi Ataba nwa Julius mmanwụ na-agụ egwu Wizi Ataba nwa Vicente nụ ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ya bụ ibe njide ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ọ ya adịla anyị mma n'ụwa ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa na-egwu ibe njikwu n'ọnụ ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ọ ya adịla anyị mma n'ụwa ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ya bụ ibe ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ọ ya adịla anyị mma n'ụwa ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa Arụneze m Igbo ya ekwute ego ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ya bụ ibe njikwu ọra n'ọnụ n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ọwa ọra n'eze m Igbo ga-akpata ego n'ụwa uche ju akwụrụla ọra n'eze m Igbo ga-akpata ero maka chakolu ele mgbe chakolu nwanne m n'eze m Igbo ga-akpata ego n'ụwa akwụmụla mma ma bịa nnuo Igbo ga-akpata ego n'ụwa ọrụ ndị anyị ji eme mmanwụ n'eze m Igbo ga-akpata ego n'ụwa ngwa anyị ji eme mmanwụ